ọ na-aba na-emere nwaanyị na-emere onye dị ya mma maka na ọ bụ onye ahụ gburu ka agbara. Ntị adịkwa. Amaghị m ihe o ji abụ ịkpakpa na nwanne ya na-aga ọ na-eri ya ọdụ. Otu nwoke a na-akpọ Tinto kwụrụ ọtọ na-apụ na mmadụ, ọ na-ata anya. Otu onye hụrụ ya n'anya hụ ka o si apụ na mmadụ kpọọ ya otu ụbọchị na-ajụ ya ka ihe na-eme. Okwu anyị na Tinto arụ n'ọnụ, ọ na o mechara were anya dị mkpa were kọrọ nwoke ihe ya na-agabiga. Ọ sị na ya hụrụ otu nwa agbọghọbịa mara mma ebe ya gara ịgba mmiri. Nwa agbọghọbịa kwọ nwa mụrụ ọhụrụ n'azụ, ya hụ etu o si agba mmiri alịka, ebere ya wee mere ya were nyere ya ka gbara ya mmiri ụbọchị ahụ. Ụtọ ha ewere mie. Tinto ajụọ ya maka nwa oku n'aka, ọ sị na ọ bụ nya nwa mụrụ ya. Ọ jụọ ka ekwenye maka nna ya, ọ sị ha abụọ eseela, nke nwoke agana were ụgwọ akụ ya. Tinto nọ n'ebe ahụ kwe ya nkwa na ọ ga-ehicha anya mmiri. Ha abụ akpagide na-eketa ọghọ ngịga. Tinto agata onye mmanya n'isi ya, lụwazie ya dịka nwunye. Ugbu a ha ji ụmụ anọ, nyere nke ahụ ọ kpọrọ wee bịa ọ bụrụ ụmụ ise. Mana ka ha na-etolitezi na-aga, ọ na-ahụzi na ụmụ ya niile ahụ na nke ahụ ọ kpọrọ bịa bụ otu ụdị ihu. O wee kpọrọ ụmụ ya na ahụ ga ime DNA. O kwue wee gbaa na ụmụ ya na-ata abụ nya nwa mụ ya. Nwa ya nke ọmụ bụ nwa ya nke rịarịa, ya bụ nwa ikpeazụ. O mesịa kpọọ nke ahụ nwunye ya kpọrọ bịa, ha abụọ ya were gaa mee DNA. O wee bụrụ na nwoke ahụ mụtara ya bụkwa ihe mụtara ụmụ ndị a. Ihe a wee ju nwoke anya. Tinto akwụrụ ọtọ taa ahụ. Ọ kọbere nwunye ya ihe dị etu a, mana na-abụ nwunye ya igbu ọchụ na-agụ ya. Ọ maazị ụkwụ o ji wepụrụ ugbu a. O wee bụrụ ọnọdụ a ka Tinto hụtara onwe ya. Gee m ntị, ejila maka obi ebere alụ nwaanyị. Nwaanyị ọbụla ịlụrụ out of pity, o nwere nga ọ ga-eru pity ahụ ehu oge n'anya. Ọ bụ mmadụ ya akọrọ gị na mmiri ọkụ ka eji egbu mbe. Ị mara na o nwere ihe dị iche na egbe na egbe, na ọ bụ egbe ka eji egbu egbe. Ntị adịkwa. Ya gazie.